Martin, ihe na-esikwa n'oge achọghị m ịma ma ọ ga-ehi ahụ ma ọ gaghị ihe nchọ ka emewe ya emewe. ịma na ụnụ ya agbasakwa ka di na nwunye si agbasa. Kedu ihe m na-akwụrụ gị ụgwọ ka onye ọka ikpe m kwadosi akwụkwọ mgbasa ka anyị bido ya bụ njem ohi m kwụrụ bịa. Martin, ka iwu obodo anyị sikwa n'ukwu na o nwere ka unu ga-esi nwe ike gbasa wee gbabe ya aka. Ihe niile unu tụkọrọ aka nwe unu ga-eke ụzọ na-abụ o were ofu ụzọ igoro ofu ụzọ. Ọ ka iwu obodo si wee mba ha kọzi n'ihe na-akọzi ha ịta akwụkwọ ka eze gị mụnwa bụ Martin bịa ka akụ na ụba m ụzọ abụọ nwaanyị na-emepe ụkwụ anyị mma m na-eburu ofu jebe onye kwuru mgbe tere nwaanyị na be nna ebe ụbịa m na-egbu ha o nwere ihe otu bịa be m. ama Martin, ama m ka o si debe mana elu zọkwana n'ụlọ akụ gị anịghị niile na ọ pịnyere aka n'ime ya nge nwanyị tinye kwekọrịta na ụlọ na-abụ nwe. Mana echefukwala na ọmụnwa bụ Martin jiri aka m ka unu kọta si tinye aha ya ebe ahụ ka o tinye aka osomagba mbọ mba osomeje na biznes mba osomeje na shade mba kedu ihe ọ ga-ejizi bịa mụ na ekewa akụrụba. O sigo n'ọnụ pụta kịta na o tinyere aka itinye ya na ekwegorugo. Mụ na ọ bụrụ na ka isi edebezi ọnụ ekwe ya ka o si dị na Martin, gịnị ọkwa ezigbo ọyị m ka ịrụ ezigbote ọyị m. Ọ bụrụ na gịnị ya gbasaa iwelu nke lụrụ ya mee gịnị nye ya ọ ijebe ụlọ nga ma tọrọ gị asị na-ekweghị na ya nga ọkwa ka iwu obodo sikwu ya. na ịhụ ndị ọkaikpe mgbe ụfọdụ anụmanụ ma ha akwụkwọ ha na-agụ ma ọ na-emetụ ha n'isi. Kedu ihe nwoke na-eri ji eri ede mepe ọnụ ahụ ji eri ji ede were sị mmanwụ Martin na m enweghị ike iwepụrịpụ aha ya na akwụkwọ niile m tiri ya. Nsị ọsị na m agaghị ewepụrịpụ aha ya na akwụkwọ niile m tiri aha ya. Ntị aha nke m nwa jiri aka m si ya bịa tinyere m aka ya ka anọkọtazi si na m agaghị ewepụrịpụ egwe m na-ajụ ọ bụrụ na eziokwu na m agaghị ewepụrị ebee ka ọ nọ mgbe m na-agbagharị mbọ nsị aspanda mpụta eletrọniks nsị ebe apụta ebe a mfe obodo oyibo gbada agbago ebe ka ọ nọ mgbe ahụ. Agụ ọkụ na ihe onye ọkaikpe gị gwara gị wụ kam eziokwu a na-ewepụ ya. Aghọta m kedu kọwara m ọfụma. ka m gwa gị nwunye gị bụghị ụzọ gala ụlọ ikpe tiga akwụkwọ ya chọrọ ka ekewa ọlụlụ di na nwunye unu ịma ihe ndị ọkaikpe ga-eme ndị ọkaikpe ga-eme gị ihe Solomon mere ụmụ nwanyị abụọ na-adọ nwa na Baịbụl. A ga-ewere akụlụba niile zawa ya abụọ na enweghị otu ga-ewere otu. Biko ana m agwala gị gị na-efe isi kpakakpakakpakakpaka kọlọ oke ọkpa hapụ ihe niile mere nne hapụ ihe tarala abalị ka ọ wụrụ anwụnta ejikwele bọtụl koku kụwa big stout ohi na chimehie nụrụkwa ihe nna gwa gị. Papa, ka oge anyị ga-ejefu ọgọ anyị nwoke ọzọ. Onye ọkaikpe ụkwụ ọyị nwoke si anyị nwegodu ndidi kịta maka na ya na eka na-ekwu okwu isi m kwuo mmasị ka anyị gbadogodie ka a ghara ijegodo ivisit anybody kịta. Amakwa m ihe nji ekwuru ihe a. Ihe nji ekwuru ihe a wụ na anyị ka akpụsịkwa n'ọnụ ebe niile ị gara okwu akụkọ anyị ka a na-akọ mana siti mana obodo a adị mana ọ dịrọ mma. Nwa m ekwu bụ eziokwu a sịrị enweghị ego mana na-agba moto onye kpatara nkụ ahụ siri ngwere bịara ụgwọ ndị mmadụ ga na-ama imi na-akpagharị na-achụ ihe a ga-ejikwa asị ma abụziri nke afọ ya ga-ejikwu ka anyị hapụgodo nke ahụ okwu ndị ahụ enweghị isi akọ dị mkpa ka anyị kwesịrị ịdị akọ kịta ife ndị mmadụ na-ekwu ma nke ha ahụ ekwu. Akụkọ dị mkpa. Ke nkewa akụkọ dị mkpa.
Ọkụ dị mkpa dola anyị nụ. Nye adọghọzi n'ụlọ ego adụkwu. Ugbo ndị mmadụ mụ na mma na-eji akọ enweta obele ego eji edozi ụlọ na-ejidekwa n'akpa adọghọzi onwe ozi onye na-akpa ya bịa ka ọlụ ha ugbo. Otu o kwesịrị ịdị na mgbe ọnwụ na ide eziteziri ha ego ị na-eziteburu ha mbụ ka ihe ọzọ ị chọrọ ịhapụ be di gị gbanata gị na ha ebiri ị chọrọ ka ha taa aja. N'egodu ka isi akọ ka onye agbara ọgwụ anwụ n'isi ihe ọdụ nwoke ịhụ nwoke nya ọ na m ewetaghị ihe ewetakwu ịmahụ na ọgụ maka ọ dụlụ ine ha nka ihe nnukwu ha nka maka na m aha ewetazi ihe anwakwu o na nne adọghọzi n'ụlọ. Kịta ka ị bịa na asị ọgụ gbuo onwe gị ka onu ọnwụ na iji iwota anyị wee na-edozi ahụ. Ebe ka ị na-ejezi? Ebe ka m na-eje ka ebe ọ dị ka m na-eje m na-anachi n'azụ na ị na-anachi ya azụ nya chacha otu ahụ alụtara m nke otu ahụ otu onye ka ị chọbụrụ ka m si wee nachie ka ezi ka ị si emezi otu a ịma ọnụ ikwesị ịkpawa ma obele ego n'aka ka m jide ka m wee na-enedo onwe m anya ebe a. Chinasa enwe m ego na-enye gị ihe siri ike. Okechukwu ife esizie n'ike otu ahụ na ihe wepụta nwa obele ego nye nwanne gị nwaanyị si anya na-enedo onwe ya anya n'ụlọ ịma ọzọ na ọmụnwa na ebe a ịma ọnụ ikwesị ide enedo m anya ọfụma. Ọ dịghị ka asị ka m na-asịrị gị afịa adịrọ otu ntu wee bata ama na-eji wee bata obodo ahụ o nwere ego m nwere ibi na township adịrị izi. Hei oke obi ataziri gị mmiri otu a ọkwa m nwa Chinasa nwanne gị nwaanyị o ka ị na-esi siti apụta ịma ọnụ ikwesịrị ịkwado wee na-abịa akpa ejunu na nwanne gị nwaanyị na ebe a na o kwesịrị ide enedo onwe ya anya iweta oke osi na ha iweta kpaa m n'aka ka m jiri na-enedo onwe m anya ebe a mmadụ apụ kubie legodo ihe ị na-ekwu na ịma anya n'ihu abụ m di gị ọ wụrụ oge ị na-anụbeghị di nsị na ịwụ nwanne m nwaanyị mbatawa ngotere gị ihe kịta ịnụgo di je ka di gị nyere gị aka enyesila m nsogbu o Chinasa enyesila m nsogbu Okechukwu chelu ka nkwucha nya agbaghị nkịtị ịnawa Okechukwu agbaghị nnọọ nkịtị ịnawa ichefugo na mụ na di m so n'ife mere iji bụrụ onye nwụta. Unu mezie m ihe mpụta mgbuzi onwe m njekwa ụdọ maka na ị mere m ihe mpụta nachi ebe akụ bedi enyezila m nsogbu enwe m ego nna enye gị hapụ m aka biko. Okechukwu kwa maka na ịpụtara too ogologo kacha dị mkpa ngwazi ego okwu ị na-asa m okwu. Nke a karịkwa mụnwa ka Okechukwu gwara okwu otu a ị ga-afụ ndị like ezu nke eme nekwa nke ọma achọkwa m nke a biko. Okay. Maka nke a London ka US. US na America ka m bubata. Ego one bụ nke a? Nke a 15,000 naira. Okay. Ọnụ ọzọ ịchọ biko nne m ewekwana iwe ka m zakọ. Hello Chi. Hello Nneka adọghọ m mma Nneka ahụ na-agbakasịzi m ebe a nọ ike agwụna m ebe a nọ onwezi ife ji onwe m eme ebe a. Ugboro one ka m ga-agwara gị ebezina akwa ebezina nọ biko bụ nne m obere oge kịta ife niile adabasị otu o kwesị ebezina biko zienu gwalụnụ m di gị ya ọnụ m ya ka ọma ka mma na mmesi ebe a wee pụta gbagote ebe unu nọ biko zienu. Nneka afọ ya egbukwo m ebe a agụụ ya egbukwo m ebe a. Obi agbawa m Chi si na agụụ na-agụ gị
ebe m na ya ngwa wetu obi o m ga-amụ ife m ga-eme ị ga-anụ unu m o mana ebezikwa na ka ife ya esiwe na mmesi m ebezi na akwa ịmakwa ife Okechukwu gwara m kịta biko Nneka nyelụnụ m aka biko ọkwọsọ ọgụnwawa onye mmanya enyewụlụ m aka biko zienụ o biko eji m Chukwu wee yọọ gị biko nụ o biko ọ bụ na ife m nọ nsọ kwe m na-edi ebezi na o ị ga-anụ ozi m ka m kpọghachi gị onne m o ngwanụ bye ngwanụ ọdụ ọfụma o kedu ụdị ọnwụnwa bụ ife a biko nụ kedu ụdị obi akpọ dị ihe nke a biko nke a fichisi obi ike obere okwu na-enwere ife ozu biko nne m ewekwa n'iwe ọsọ nke aka ya nke a ka m chọọ ka ka ihe izuzu bata n'ime ụlọ ọrụ na-agba m agwa na-abịa mkpọrọ oge okwu na otu a ka ịdị na otu a ka obi si wee kpọọ gị nkụ ihe niile mepere ọnụ wee kọrọ gị ihe ọ gị ka iwe were maka ya gbaghalụ nwunye gị iwe foto dị mmadụ nwunye gị bụ iwe nwee obi rapụ nwunye gị n'ime obodo na-ata afụ na ka m gwa gị ihe a wụrụ izi were ikpeazụ iji egwuru ụkwụ gị sọkọra bata n'ime ụlọ ọrụ m na m akpọghị gị oku si gị bịa ma ị gwa m na ị na-abịa ị bata ihe a o nweghị ihe ọzọ dị mkpa ị ga-ekwu ọwụ Chinasa imekọta nwa anya mbọsị ọzọ inwe anya mbọsị ọzọ akpọ m dị nche atụpụ gị ezi nwe ihe na-eme gị n'isi ị hụrụ mmanya ka ọ gịnị kịta ka ị gosiri onwe gị amamn'ibu ogwu magana mana gee ntị ka m gwa gị ọ bụrụ na izu ụka agafee ma ị kpọrọtara nwunye gị Chinasa mụnwa bụ Nneka ga-eji aka m kwado rie ọbata obodo a mana ọbata obodo a onwe ihe ga-emekọta ka i jiri anya gị fụ ya iwe were anya fụ nke bụ afụfụ siri ọsịsọ ma ọ dịka onwe ihe ndị a bụ n'obi ọ gwara gị agwa ya ichie ntị kedu ihe iche m nwere ike ime kịta kpọghachile nwunye gị n'ụlọ kpọghachile ya n'ụlọ ka i jiri ndụ gị mee ihe mba akụzịnụta aka biko enweghị m ike ya mụ na nwaanyị ahụ enweghị ike ibi n'ụlọ ọzọ na ndụ m niile nsogbu adịghị ngwa jikere akụlụba gị niile a gị kewe ya abụọ ga-ewere otu ụzọ ya ewere otu ụzọ ị gakwa n'ụlọ ikpe onye ndị ikpe gị ime ọ dịghị ebe isi gaa ya dị mfe ihe m bịara ịchọpụta tata bụ ka ịkwa m isiokwu ihe iwu obodo anyị kwuru gbasara mgbasa nwoke na nwaanyị ọ bụ na mmeke akụnụba m ụzọ abụọ ka ọ dị ka enyi nwoke si ekwu na mmeke ụzọ atọ ya bụ nwaanyị buru ofu mụ eburu ụzọ abụọ kedu nke bụ eziokwu biko Martin, okwu mgbasa gị na nwunye gị ka n'elu nke a okwu gara aga o nweghị mgbe mụ na ya ga-eji bizi n'ụlọ ọzọ na ndụ m niile ya bụ etu o si dị m kịta achọghị m ịma ọ sogoro ya sị ka eke akụnụba m ụzọ abụọ ka ya bụrụ ofu jebe ya bụrụ gawa ka mbiri ndụ m ịnụ ihe na-agwa gị ọ dịghị mma biko njem ahụ kwana ya njem bịara ka ị bịa kpọrọ m isiokwu ihe dị mma na ihe na-adịghị mma mana akwa amana na oke ọha ka m bụ ị ga-agwa m nke wee eziokwu ọhịa m kwụrụ bịa ebe achọrọ m ịma kedu ihe iwu obodo anyị kwuru kedu ka ọ ga-esi dị ebe ọ na o jugo gị obi ọ dị ya n'aka ya na onye ọkaikpe ya o kweta na ịzọ na-abụ ka anyị eke ya ịma na ọ nwekwa ihe ime ị ga-emenwu o kwetakwa na ụzọ ịtọ ebe a ka ọ makarịsịrị n'aka ya ịma a na-akọ ha ya na-agba gị gara n'ezi ọ bụrụ na onwe ka ataghị n'ụwa ke nwaanyị ị chọrọ ịgba alụkwaghị m ekwe
kekewa akụlụba gị atọ ga-ewere abụọ ya ewere otu mba onye m onye gwara gị chee uche gasị onye a na ịnọhịa maka mụwa Martin ọ gaghị eme etu nsetu amepe anya eke akụnụba m ụzọ abụọ nwaanyị dị ndụ na-emepe ụkwụrụ anyị mmamịrị buru otu onye asị gị kwuo ọ gaghị enwe isi ịchọ ka ma ebe ọzọ ọrụkwa na ịchọkwa ka mma gị n'aka ama mma gị n'aka makwasịkwa nyekwa gị 2 million n'elie ịchọkwa m esi ekwere gị ego na ya kama mma ikekwa akụnụba m ụzọ abụọ nye nwaanyị dị ndụ ofu ụzọ ka maka ihe nke ahụ otu mụnwa bụ Martin mụnwa nsị na m anaghị anụzi mụnwa na-agbasa agbamakwụkwọ dịrị mụ na nwunye mụnwa na onwe mgbe onye ga-asị na lekwa ọha na mma eji were du ya ụlọ ọ ga-ewe ya ọsọ ya ọhapụ ya ashị oke n'obi gị ugbo echere onye kpọrọ polisi na-enwe the case ọkụ ya ihe m na-agwa gị ugbu a ọkwụrụ n'ụzọ atọ a na-ekwuri okwu ya sef ị maghị nwaanyị o nwere ike chi keke ya ụzọ atọ ndị ọkaikpe enyi ya abụọ ga-ewuru ebe isi ịchọrọ egbu ya alụkwa ị maghị obi ụmụ nwaanyị ọkwa mbere ọmụmụ nsogbu adịghị mana ahụ m gara anya nke ukwuu ọ bụ na m na-aga n'ụzọ hụ nwaanyị ọzọ mmechaa anya m tụfuo ya eziokwu ka m na-agwa gị nwunye m nwanne gị nwoke kee ka gị na nwunye si emechara mezie nsemokwu ahụ enwere ihe ọzọ n'ugwu di m mma o nke agwụla m maka gịnị bụsa mụ na ya kwuru sị na ọ chọrọ ịga ụlọ ikpe ọganata akwụkwọ alụkwaghị m ọ chọrọ ịgba nwunye ya alụkwaghị m eziokwu akwụkwọ alụkwaghị m maka gịnịzi nke agwụla m mba nke a adabanye nke a abanye enyi m nwoke onye kwuru kpọọ gị tata bụ ka m gwa gị na m ekpebigo n'obi m na mụ na nwunye m agaghị ebizi ya bụ achọrọ m ka ịkwadoro m akwụkwọ eji agbasa agbamakwụkwọ di na nwunye dịka iwu si kwuo ekpebigokwa m na ihe ọ bụla masịrị m ka m na-eji wee du ya ụlọ ọ bụrụ ihe onye ọbụla kwuru ihe ọ masịrị m nwa ka m na-eji du ya ụlọ na-ajụ ya bụ ihe a m chọrọ ime ọ bụ njem ịma na ị ga-eso nje ka ọ bụ na ị gaghị eso nje onye nsị m ajụọ gị anọ na m ihe kwuru Martin a ma ebido njem nka ma bụrụkwa n'obi na onweghị onye nwere ikike ikwu otu ikpe ga-esi ebe nnanụ ndị ụlọ ikpe ọkaiwu ka ọ dị n'aka ebe o si etu ha dị ka ya hapụziere ndị ụlọ ọkaiwu ka ha kpebe ya mana bido ya bụ nke gị na otu a ka m ga na-anọzi ọ bụrụ otu a ka ị ga-esi na-anọ nne m ife anyị nọ na ya kịta bụ agba ọfụ ma ọ bụrụ agba ochie ọ bụrụgo nna m nwa bụ ezigbo enyi gị Nneka ga-ewepụta ego kwụrụ gị ụgwọ ụlọ ịgbabata na sitin ebe ife na-eme anyị wee jirizie nwayọọ n'otu anya tinye anya n'anị wee chọrọ ezigbo onye ọkaikpe lọya ga-ejiri nwayọọ deela anyị akwụkwọ ndị na di gị ekewa onye ọbụla agabala onwe nkewakwa ya ndị ụlọ ikpe ga-ejiri nnọọ nwayọọ gwa ya sị ya ịmala akụnụba niile ị nwere iwepụta o wepụta ya ekewa anyị ụzọ na-abụ ọkwa o bụrụ nke o were ofu ụzọ gị nwere were ofu ụzọ welie eneta onwe gị anya ụmụ anyị kwanụ gị na-eme ha Chinasa ọ na-ekwu ụmụaka nne m o were ọkpọrọnụ nke ọ ya akpọrọ ịkpọrọ nke ya akpọrọ mba nke anyị ekwekwe m ome ka ezi ka esi akọzi otu a makwa na nka fụrụ di m n'anya
makwa na nkafụrụ dị m n'anya dịka na ọnụ iji akọ ihe anọ ịkafụrụ ya n'anya onye na-afụrọzi gị n'anya onye ga-agba ọfụ gị ọ dịka ebe atọghịla ogili isi ka ị fụrụ n'anya chi dikene m ntị ịmarakwa n'ụwa ọtụ gị makwa na atụọ gị na skeelụ pịa gị na-aza dị 1 billion 1/3 trillion nọ ọ ife iwe ọtụ ị nọrọ ebe a na-ata afọ na-akpọ nkụ ha o nke a akwụkwọ maka nkewa gị na di gị ọ sị na ọ chọrọ ka ọ gbasa si ga-ejeje chọta ezigbote onye ọka iwu ga-enyere gị aka gwa gị ebe ị ga-etinyegasị aka n'akwụkwọ. Barrister, ọ gbaziri ụlọ m ịchọkwa onye ọzọ ya sị m binye aka ebe a ebinye n'aka ebe ene nke nwa barrister anyị ma kemgbe gosi m ebe mma sign ka sign anaghị m efe ekwu ọ bụ na itinye aka n'akwụkwọ ife niile gbasa adịghị akụ ya niile ngwongwo ya niile aka ga-apụgokwa onye m jide mkpa n'ije je chọta ezigbote onye ọka iwu ga-enyere gị aka pụta ọnụ gị ịma na ịma mgba n'aka m nwụrụ ka esi gba aka. Barrister, ọnwụ na di m mepere ọnụ si nọ mgbe nsị anyị na pepa ka obi aṅụrị ya eju ya obi nsogbu adịghị mma saịn ya ụnọ nyanwe biznesis niile o nwere nyanwa nwe ego nyanwa kpatara onweghị ife aka m dị na ya nọ sọsọ na iwu di na nwunye ife kacha mkpa mma chọrọ bụ ka o jiri ọnụ ya gwa m n'ọgba alụgo m nke a aghọzi nsogbu mana ọ bụrụ maka ịsaịn pepa ma saịn ya ebe ọ na-esi mbinye aka m onweghị ife m chọrọ ego nyanwe onwe ife nji ego eme onwe ife nji ụlọ niile ahụ onwe ife nji properties ya eme wele ego gị o nwere ife nji eme were ana gị anabalaba aghara ezinụlọ bụ ụba ịfụnanya ka mma ọ bụrụ njedebe ya dịba ebo lọvụ m nwere si n'obi m uche m dị ya ife niile m mere si n'obi m uche m dị ya ọ bụrụ ego ọ bụrụ ana ọ bụrụ ụlọ akụ na ụba lọvụ m nwere si n'obi m uche m. ihe agwanata m eziokwu gwa m eziokwu nwee ike dibịa ije dibịa maka gịnị kwana ihe a nna ga afụ everyday ka etelego mmanụ n'ahụ kwa mbọsị nteta mme nka mati ije na nke ijeje kechi afa m ebe ahụ ka m ghara ile onye ọzọ anya ka m fụkwa ihe a wee ezi ịhụnanya o nwere ihe ọzọ ịhụnanya na-atụ ya mmiri na-atọkarị ihe anyị na-ararị onye m ga-emefu ọ dị m nnọọ ka chi na-efu ọ na-adụmanye n'ụfụ na-adụmanye etu o kwesịrị ahụ ize gị ọ na-awụ ụka gị mana ebe Martin ga-anọ kịta ọ ma adịzie m ka oyibo na-asị na it takes two to tango. Onye m ịma ya dịrị ka ndị egwuore gị mmiri nwaanyị biko ka azụ ịma na mama mbatanwu kasị salon wee bata dị pro makeup ma ego Martin
Martin, ihere mmege. Ihere mmege, Martin, nene ndụ gị. Ọnkwụdị. Ka ọnrọ. Ka emere m ihe nke eme. Kpatara na ege nwunye m ntị. Nwanyị hụrụ m n'anya. Eje ngewe enyi m nwoke ntị. Lene ndụ. Lene ka m dịzi. Ọ dị ndụ ọnwụ ka mma. Kedu ebe m esizi bido? Onye ka m makọrọ? Kedu ka m esi bido ebido? Hey! Ọgọ m, nwunye ọma m, biko, asị m ka m bịa ya ọnụ n'etu nsi wee hapụ ekwensu ewee bata n'ezinụlọ m bịa tisasị ịhụnanya dịrị mụ na nwunye m na ndị be m, maka n'ezie ọmụmụ nwa jiri aka m gapata nkụ ahụ maka ihe a dị ka ndị ohi kwụsịrị anyị n'ụzọ. Ọ bụ mmụọ jiri aka m konokọta ya ka m were nwalee ịhụnanya nwunye m nwere n'ebe m nọ ma ọ ka dịzikwa etu ọ dị. Ọ ajọ owe ọ bụrụ na m maara agaghị m ege enyi m nwoke ntị. Nwunye m gwakwara m agwa. Nwunye ọma m, biko biko gbaghara m. Ọ bụrụ na m makwara gere gị ntị, ihe a bụ na ọ bụrụ ezigbo ndị ori dị ha. Hey! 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 Subadro. Hey! Asị na ọ bụrụ na mmehie ya dọrọ mgbaghara amadị emechaa lota na nwunye bịara ịgbọrọ ya nna abụọ ibirikwa ọzọ. Ọ dị mma agbagharago nsogbu ya dọrọ. Ọgọ m, biko asị ka anyị yọkwa ọnụ ọzọ n'ụdị omume na etu nsi wee mụọ na akaja. Oke ọgọ m, ọ baghuru ya mgbaghara nwunye na ya mgba onye ajụ ihe mere. Ihe imebe ihe kwesịrị ka ime n'ụdị ọnọdụ afọ. Ife abụ ife kwesịrị nwoke ọbụla zuru oke na nwoke ime. Oke ọgọ rapụ esobuzina o ime ife ị ga-eme. Nke kacha mma bụ na ịbịa ka ịbịa kpọrọ nwunye gị. Ana obi dị anyị mma maka ya. O rapụzia. Ọ na-eme biko. Ezi nwunye m. Anyị nọ n'aka isi bụ ya abalị chịkọta ihe gị ka anyị naba. Ọ ife mwute na ife si otu a wee gaa n'etiti mụ na gị na-abụ. Mana obi dịkwa m ụtọ na ịbịa yọọ mgbaghalụ. Nkwe nyọkwa gị mgbaghalụ nke nwa akwụkwọ. Mana otu o si wee dị kịta adị m eso gị anachi ya n'ụlọ ahụ. Alụmdi na nwunye m na gị ebego. Chinasa ọgọ m, biko wetu obi gị. Ọ bụ njakịrị ka ọ na-ama. Papa, akpụghọ m mmiri n'ọnụ wee kwu ife nkwuru. Ife m na-ekwu ee. Esugo m aka n'akwụkwọ mgbasa mụ na di m. Ana otu ahụ si su aka na saịnụ ya ka o ya esi wee dị. Ọ bụrụ ezi ka m gwụchaa jụọ Martins anọ ebe a ife ngwali ya. Martins, akpọrọ m gị gwa gị okwu ka nwunye ya esi wee gwa di ya okwu. Dọọ aka na ntị yọọ gị si gị na ndị a ịkpọrọ oyi
ya alapụta gị ofu ụbọchị ikwechili igeghị m ntị owere obi niile tụkwasị ha gbachi nnọọ nwunye ya nwaanyị ọ kpọrọ nwunye ya gbachie nkịtị gbakudo ya azụ ịfụna ka o si wee mee onweghị ka mụ na gị ga-esi wee larụ n'ofu akwa Chineke nna anyị ekwe otu a nsi wee kwu ekwu ya esi wee dị anyị agbasago ọ bụrụ eso Chinasa ebe Chinasa ebe ị na-eje bịa ebe Ada ewepana iwe ụka mbịa Chinasa ọgọ bụ chio ya obi ahụ naghị mmiri udo ga-adị nsogbu adịrọ ịmọgụ ife dị n'ụmụ nwaanyị iwe adịrọ nkụ bụ ndidi ọmụbụ nna ya ife na ga-adị mma oge eso na Chinasa Uleba Chinasa ọ gịnị ijikwa anya gị ijikwa anya gị nya na obele oge ị nọ na be anyị a o nwere ife ịmụta ị chọọ ike na-ata afụ ka nna ajụ ọ ka mana ntalị nyanwa afọ mma atagide nyanwa afọ talie n'isi njedebe mana isi na ọka mụ na Martin bili n'ofu ụlọ onye ekwe mme onye si n'ọfụlụ n'anya ma na-agba m mgbe okpulu Chineke nna ya ekwe onye kwedu m omume mụọ bụ nne gị si na-asị ọcha asị ka ị na-asị ọ bụrụ n'ụna nsogbu amaba m na gị nsogbu adịghọ olubụghị na nke mba aya ya aba aya ya esi mmesi n'ụlọ gị pụọ ọlụgụ nsogbu adịghọ mana mụnwa dị otu a mụnwa uchi na-asa jee ka mụ na Martin bili mbọ ya ekwe mme Chineke nna nọ n'eluigwe mana oye ọsọkwa igwe daa oye eme ọkwenụlụ ife niile o kwuru n'ime ụlọ ka ọ na ịnọ ha onye na-agba m mgbe okpuru ka isi na mụ na-eyi ebi mebebichi ọnụ gị mama adị m ebi okay ọ bụ nwoke ihe na nwoke nsogbu ama na obi agbara ya mana ị na-eghara ọ ga-adịcha mma nwunye gị bụ nwa m nwaanyị ga-esoro ihe n'ebe tata iwu megidere maka na ibe ezigbo mmadụ mana oge mmenne nke o ji bụrụ nwaanyị ọ ga-apa fesi wee patuo ya inugo ọ bụrụkwana na nna gbaghara gị okwu ọ eziokwu na ọnwa gị nwaanyị mana na-agbanyeghị ụga nwunye m ka ọ alụgokwana mme ya ruruo ya oge ọ ga-awụrụ nwoke na nwaanyị ji ama onwe ha ọfụma nwee ike ikwu na ihe a ka onye a ga-emelipụ ma onye a ka onye a na-aga emelipụ ọ dịka ihe m nụrụ n'olu nwunye m tata ọ dịrọ m ka ọ na-egwu egwu mana na-agbanyeghị ka ndewe aka m na-agbara agba nsogbu adịrọ ọ bụ eziokwu na nwunye gị ka ọ bụ mana onweghị m mgbe o ji wepụ ihe na nke bụ eziokwu karịa na ọ bụ nwa m ka ọ bụ nwa m nwaanyị ka ọ bụ ama m onye ọ bụ karịa onye ọbụla n'elu ụwa ebe m bụ nna ya ọ ga-esoro ihe na-abịaghị tata inugo maka na ibe ezi ọgọ ibe ezigbo mmadụ ọgọ ịbịara be m dị m mma n'ahụ inugo nwe ndidi ejide afọ anyị isi ọgọ nwaanyị ọ sị gịnị oke ọgọ aghọtakwara ya bụ nwa ma mana esogbu na ọ ga-adị mma ya asịkwa ọ ga-adị mma ọgọ a sị na ọtụtụ okwu adịrị n'ụka mgbede ma eje ka ndị bawa mana na-agbanyeghị biko gwara m ya onwe ka o si hụsịtụrụ o hụsịtụ n'obi ya gbanye ya na be m ka ụkwa be ya ka m jebawa ọ ga-anata ihe na-achọ ịkọwara m na ị ga-anọgide n'ụlọ na-enye m nsogbu ego ọ bụ ya ka ị na-achọ ịkọ
ya na ego dị ọnụgụ na-eke akpago nnọọ ego ga pọket ya nwachie ya nnọọ dere na akpa ga-achọghọzi m achọghọ m nyọkwa gị ego n'ụwa ma kpọọ m ego mụnwa na-agbago siti echi niile isi siti ebee ka ị ga-ebikwanụ ebee ka ị ga-anọ ebe a mụ na ọyị m nwaanyị ahazigo ebe mma anọ ife nga na-eri ya na ego ị ga-eji wee na-eneta onwe anyị ebe anyanwụ ị na-eri nwa m papa m na-ebido obele afịa ndị ụmụ nwaanyị na-ada azụgasị o nwekwa ọyị nwoke Martins na oyi agbaghị m mbibi 2 million naira nya ka mmeji wee bido Chinasa maka obele ego dị ka 2 million naira ka iji chọọ ịrapụ di gị Martin okolobịa eze oyibo mama jụọ ya hey mama na mụ na Martin di na nwunye ahụ maka na ego nwere nweju ebe niile mba mụ na enụrụ di na nwunye na-afụrụ ya n'anya nchezie na onye m fụrụ n'anya fụkwara m n'anya ife o mere m aha ife mmadụ Filipie n'anya na-eme mụ na ya nọnwụ n'ofu ụlọ mụ apụ di na ala n'anya ozi otu ndị ha bịa gbagbuo m n'anya mba nwa na-agbagoro m na mgbagocha chọrọ obere ife mmadụ ahụ ịfụ ọnụ ihe ọ na-agwa ịfụ ọnụ Chinasa echọrọ na nwata na ya nọ njakịrị kwa na nwa njakịrị kwa papa ife ahụ m kwuru kịta ọdụkụkọ ife onye na-agba egwu ọnwa na na-egwu maka kemgbe abalị ruo kịta ka m na-akpọ nwaanyị a okwere aza ọkwa ka m nọ na-ayọ sị gị lụzo ihe gbasara mgbasa gị na nwunye gị ịjụ kịta oge ya o mewego nke ya onye ma bịakwa m ebe a ka ị bịa gbaziwere m isiokwu ihe m mere na ihe m aka eme ihe m kwuru bịa ka ị nyere m aka yọọ ya ihe m na-ayọ gị bụ ka ibu ị gaghị emeli prime Martin kịta jee yọọ ya n'isi gị nsogbu ọ nọ n'ime agwụ nke itinyere ya o nweghị ihe m na-ayọ ha nke gbaghara ya ịjụ mmemme nwe ya mana mụ na gị bụ na ọyị na mbụ isi mbụ ọ ọzọ nkịta mana ga bụrụ ụzọ ya akpụ mmiri nọ n'elu nne otu o si mee o si ka mma ịmana oche na-egwu ka m na-egwu oche na ome ha na-ahụ otu ọmụ ahụ otu ayọọ m nkwelu ọmụha na m ekwechiligo n'ime obi m n'ife m na-eme ha na ife m mere a sị na imezuru usoro ị kwesịrị ime n'ihe gbasara mgbasa di na nwunye ndị ọkaikpe kara iji dị ọka akụrụ bịa ụzọ na-abụ ịdọbalụ nke gị nne kịta ife dịka kịta akaụntụ ịkara ịdị na bilions ewelu nke a na-edi hapụgo di ọkwa ifuru otu o si wee mee otu a ka m si chọọ ya ịghọta achọrọ m ime ka ọ gbalụ na ịfụnanya m nwere ebe ọ nọ ahụ nke maka na ego ọ kpatalụ maka akụ na ụba maka ụlọ maka ana mba ọ maka ezigbote ịfụnanya si na nke Chineke m nwere ebe ọ nọ ọkwa ịma na ụlọ ka nsị ka a dọga wee na kọt na nyanwa ketara nke a nkete nke ni
bụrụ ife ụmụaka na abịa ịnyetọsị nsị na-agagharị ebe mba otu anyị si bisa nnọọ kwasaa ya nọ ile onwe m obiwe bit millions ye nke a gbasara nwa ya ebili onu na nsị tụtụta nzọgide onwe m ma azụnatawa onwe m ma adịnata ndụ otu a nsị nọdụ ọ bụrụ maka ego ka m ji nụọ ya ya na ego ya nọdụ nnọọ achọrọ anụgo m ya gwa bụ eziokwu ka m tụtụwa onwe m otu ahụ mma ata atụ ụta m something one day ozugbo ebe a ka ị bịara azụ na-akpọ ekwentị ị na-aza m gịnị mere? Onwekwara mgbe m ji cheta na m kpọrọ gị sị gị pụta ebe a ka mụ na gị nọkọrọ ya. Taa agụ nwayọọ agwara m gị agwa Ịgwara m gị ọkwa m gwara gị na o nweghị ihe mmekọtara anyị ka gị na nwunye gị gbasaa n'ụlọ ikpe a na-agaghị gịnị ekewa akụlụba gị niile abụọ enye nwunye gị otu ga-ewere otu. Kwa m gwara gị agwa ị mara nke bụ eziokwu na ikekwe na ụzọ ihe abụọ ofu ka ị na-enweghị ikekwe na isi adịghị mma ọ na-emaghị ekwu okwu maka nwaanyị ahụ ị na-ekwu okwu ya hapụrụ be m ọ bụrụgodị sọnsọ ofu mkpụrụ pin ka o were lawa ọwụkwana nke ahụ o mere ya konkongo onye ọbụla o kwere ige ntị na ya achọghị akụ na ụba m na ebe ọ na masị na m anaghị alụzi ka ya laba be nna ya na onwe ihe ya jiri bịa. taa keke onye na-akọrọ ihe ya akọ bịa tike na-akọ mụnwa na-akọ akọ bịa gịnị ọgba gbasa agụ kọta ọzọ amamihe na-akọ. Nathaniel ugboro ole ka mkpọ gị ọsọ kpọọ m ugbo ise achọrọ ka ị mara amara na site na adịrị njebe achọghịzi m ụtọ gị maka ihe mpụ nke imegoro na ndụ m na agbamakwụkwọ mụ na nwunye m jiri gbasaa o zugoro gị zukwanara m nwa na ụdị gịnị kwana asị gị hapụ m ka m nọrọ onwe m ka m jewere onwe m ugbu a ka m mara na ị na-eso eze aṅụ wiwi ị na-eso eze esi igbo. Nathaniel ka m si gwa gị mbụ onwe mgbe m ji cheta na m kpọrọ gị n'igwe ma ọ zie ozi si na gị bịa ka mụ na gị nọkọrọ ebe a taa ọ bụrụ na ị chọghị hapụ m ebe a ka m nọ n'udo ama hapụrụ gị ebe a. Nwoke mpụ ọhịa baman weta mmanya na-akọ ka ihe na-akọ ọmọ ka na-emere maka ndị abịa agụ hapụ na mbịa abụọ azụ onye isi adịghị na mmanụ Daddy, Mama abatago. Mba mana ọ ya ka m ji sị ka m bịa fụ gị ka anyị kpaa. Onwe ife gị kwuru oge Mama batara. Onye m aghọtakwara m ka o si dị gị n'obi mana akpọkwara m nne gị yọọ ya si ya nata mana iwe ka dị ya n'obi gbasara m nke kacha nke nọọsụ na ya dị anụzi m na ya chọkwana iwuzi nne ụlọ. Gịnị? Ihe onye ọ gwara m nwa ka m jiri bịa hụ gị ka ọ dị kịta nne m so nsogbu nwa na nwanne gị nwoke bụ onye nwere ike inye aka nne gị were nwee ike ịlọchi ya taa biko unu ga-agwara m ya okwu biko. Okay, Daddy, anụgo m. Maka o isi na-ebe ka isi butecha akwa niile na Chineke nna m. Chinasa hapụ ndị gawa bịa ka ifuru ndị mbụ batara ọfụ isi onwebere ife eti mkpu bịa nenenu ime inili ha ndị mụ na nke a na-acha blue kọlọ mụ ama m na ị ga-alaiki ya ụmakacha ngwanezienụ nka ndị na-akpọ m ife a owu nkịta na-enene akwa zanụ ịzasịa. hello ọmaka ụmụ yes Jesus gịnị merụ hell atọkwanụ kedu ụlọ ọgwụ kedu hey chelụ nọọsụ biko
onye kpọrọ m sị m na nwa nwaanyị na ebe a biko abịa wurusi inwe ebe ọ nọ gwa m ebe ọ nọ ọmụmụ ọmụma mmịa mama nwa m onye na-afọ ma biko gwa m ebe ọ nọ nọọsụ zanụ na ụmụ onye kpọrọ m sị m nọ na ebe a biko mụ gwa Mati ka ebe Lucy nọ ka ebe Lucy nwa nwaanyị nọ Mati zama ọgwụ ndị igwe tiwere ọrụ gwa m ọmụ onye na-ekwu okwu onwe ebe mere nwa m atọkwanụ m Chineke ebukwa Lucy Mommy, I got window. Chineke asị na inwere accident gịnị mere gị? Give up! Mommy, achọrọ m ka gị na adị nwe nsogbu maka ụlọ nwe nsogbu ọ dịghị m ka m ga-adị ndụ. Na-enwuga anwụ ịdị ndụ nwunye na Chineke n'afa Jesu Kristi Chineke Can you believe I say